Ihe onye maka ọ na-eme ịghọtago ma ịma ya so ka awụ ọnọdụ agbụle ka m chọrọ isi maka gị nwa na-achọ mmepe ụzọ nwa na-achọ ijide clients ihe ha chọrọ ime ịghọtago. But if I am not food university, come here. Oh, the mine. But if I am not food university, come. Onye nyere na ọ ga-adịrị ya na mma, anyị nwoke ọ dịrị ya na mma, anyị nwaanyị ọ dịrị ya na mma. Onye na-achọ ọrụ n'ọrụ ga-abịa, onye na-achọ krado ga-abịa n'azụmahịa ya. Onye na-achọ connection ga-abịa, onye na-achọ ụba ga-abịa, onye na-achọ ire ọma ka ọ ga-enweta onye nwoke n'anya nwaanyị, n'anya mmụkwu n'anya mmụnta. Na ọ bụ ihe nji agwọ ọgwụ na ọ bụ ihe nji agwọ ọgwụ ya ma na-akpọkwu gị okike, na-akpọkwu ala, akpọkwu ndị chi, akpọkwu nwaanyị etolere, akpọkwu obi ya, akpọkwu ikenga. Na-asị biko ikenga lee asị m na ọ ga-ere ọgwụ ga-ere ere na eke, ọgwụ ga-ere ere n'oge, ọgwụ ga-ere ere na nkwọ, ọgwụ ga-ere ere na nkwọ. Na ọbịa bụrụ ihe nna ya owu n'aha Chukwu ka abịa mana ndị ala isi connection ọ ga-ebute akụ, ọ ga-ebute ụba, ọ ga-ebute ndụ na ike na ha ịkwụgwọ ọgwụ ya maka mmepe ụzọ, krado, connection, promotion. N'ọbụ ihe ọ ga-eme na eke, n'ọbụ ihe ọ ga-eme n'ori, n'ọbụ ihe ọ ga-eme na afọ, n'ọbụ ihe ọ ga-eme na nkwọ n'aha Chukwu ka abịa mana ndị ala. Ọ bụ ga-eme ihe kwuru na-eke n'ori na afọ na nkwọ, ọ bụ ga-eme ihe kwuru na-eke n'ori na afọ na nkwọ, ọ bụ ga-eme ihe kwuru na-eke n'ori na afọ na nkwọ, ọ bụ ga-eme ihe kwuru na-eke n'ori na afọ na nkwọ, ọ bụ ga-eme ihe kwuru na-eke n'ori na afọ na nkwọ n'aha Chukwu ka abịa mana ndị ala ise ka anyị sikwa otu aka ọ ga-esi adị, ka anyị sikwa otu aka ọ ga-esi adị, ka anyị sikwa otu aka ọ ga-esi adị, ka anyị sikwa otu aka ọ ga-esi adị n'ụbọchị ile nke n'isi nwoke, n'isi nwaanyị, n'isi onye ọbụla nyere ọgwụ ọ bụ otu ọ ga-esi adị n'aha Chukwu ka abịa mana ndị ala ise. Oh, the mine. But if I am not food university, come. Ọ maka connection, krapula, promotion, ọ bụ ịgwa agwọ ọgwụ ya. Ma na-asị ka m si kwuo taa bụ ụbọchị nkwọ ka m na-agwọ ọgwụ a n'ihu ikenga. Asị m otu aka ọgwụ ga-eme na eke, otu aka ọgwụ ga-eme n'ori, otu aka ọgwụ ga-eme na afọ, otu aka ọgwụ ga-eme na nkwọ. Ọgwụ ga-ebute iru ọma, ọma bute ahụ ọjọọ, ọma bute ihe isi ike, ọma bute mgbagwoju anya, ọma bute delay, ọ ga-ebute fast movement. N'isi nwoke n'isi nwaanyị mgbe onye na-eyuzu ọgwụ ya. Na ọ bụ onye mere onye nyere ọgwụ ya adịrị na mma onye ụzọ ọgwụ ya bifo mkpụrụ ụbọchị anọ ya hụwa ihe ọma na ndụ ya wu. Ụfọdụ ibe nọ na ya hụwa ihe ọma na ndụ ya wu, ya hụwa ihe ọma na ndụ ya wu, ya hụwa ihe ọma na ndụ ya wu. Na ọ bụ ihe m na-ekwu taa bụ ụbọchị nkwọ n'aha Chukwu ka abịa ma ọ gaala meela. ndebe eji mma na-ekele m unu na ọ bụ eribe agwụ agwụ enwere ha chiwere n'ọkụ n'ọgwụ ọgwụ ka a na-eme ka megide nwoke ya na-eme ka mpere nwoke na mpere nwaanyị ụzọ na ndị kwere nnu ọ na ndị kwere nnu onye okwe o were anya ya fụ ya ghọtago ya gazie kpọba nọmba na fon ya.